Imo nwanne m onye na-elo gị ilo ya ọnwụ gbuo ya onye na-elo gị ilo mmiri loo ya onye bekee wa agba na ihe rose life ọrụrụ nga ebe niile rose life ndụ na-eshi onye echewere ibere m ọgaranya 1 week echo Maggi, ele quando que ngara gị saa all my memory na hope m na mgbe m na-apụtara ugbu a ịtọchiala ọgọdọ chọọ efere iviri gara izi pool yigedoru nga mbatazi ozugbo m rịkwasa mma kwọrọ na gị ka gị tụkwa kọpionles gị ote kpọkọrọ onwe gị n'elu oche ọ bụ n'elu oche ka anyị bịara ọwụghị kọpionles ọwụghị ahịa m jiga mwepụ kọpionles nye ya eji amagbu onwe m ị na-akwụ ụdọ ekwe onye tọtọtara m ọtọma anaghị buru igbe anyị bubata igbe ọsọ ewu pọtas buru igbe anyị bukwasị nga mgbe ị ga-aga igbe nkịtị ya agba ịga ihe ya na-eku pupupupupu kemgbe sọwụ osi amara m sị osi iwe osi taa dị mma nna anaghị na-akpa ike agaghị osi na chi na-ezu a bụ unu dọ mmiri ma chi agbala gị oyi ụtụtụ ọtọm oyi wetụkwa m atụ ọtụkwa m atọ ebe na-aka atụkwa m ebe da mbili om onye m jiri kpọgụpụtaba nga sịgị bi ụda anyị jiklala onwe anyị riri aka riri gbuo onwe anyị mara ma ihe anyị ga-emechapụta n'ime ndụ anyị abịakwa m na rose life bịa nga ha mee nne m ihe niile ya dịrị m isi eleke mkpụkwọ were mkpụ na rose life hotel ahụrụ ụwa niile na-agbakọ na akụkụ ya n'ebe mba dị iche iche akpụrụ anyị kpọta anyị nga asa bịa mee honeymoon adịtụle nke ụda n'ụgwọ niile na mkpụrụ n'ọnụego ole mkpụrụ ego mefuru isi m ọkụ ihe ndị ọzọ nọkọtara ọgbata etineti naira na ihe ọzọ adị ego ọzọ ịhụrụ niile na ụdị mgbatụkwa jisitụkwa ike asịrị ọndụ bọọlụ ngwụ isi ike ụmụ rọngụ mee ọ dịse pọmens niile dị na-aga ogene enweghị onye niile ha ga-agbalị mbọ ka agbara m mbọ dịka nwoke big mens ọ ihe mgwụ very big mens gba mbọ ka nwoke si agba mega ha ga-eziri n'abalị na ị ga-abịa ụgbọ amega ama obi gị were ebe niile gbachie ya maka ịbịa dolu nga mme gị akwụkwọ nsọ agbadoro kedu agbado igbe ịlakọ ọla n'aka agbara nsọ onye na-agba ibe ọla n'aka ele otu na-eche itigesi ime mba hom m ga-awere oghe mana akwụla m ọwara onye dị oge alụmụ kama ga-agbapa were igodo gbape babilọn ya adịghị adịga ka onye dịgara na ịhụla babilọn agbachiele m agbachiele m machi lekwana ihe njọ ọkpụgadoro lekwana nwa skolastika hụtarala m n'ụmụ n'ọlụ nna agakwa gaga nwatakịrị fọm ya bịapụga m n'ụlọ ụkụtụ ya ihe ọ na-abịa ihe mmegekwa ede ahụ sị mba ka m tigara m ma gị ọ bụ gawa kpọrọ ma gị tụfusi ego niile m tụfuru n'isi m ọta ga n'ime ụwa mụbaa na nọ ihe m chọrọ ime ịkpachi ụkwụ ọ ga-agbanwe ọbụ n'anya ọ bụla akwụkwọ mkpụrụ ihe na-aga eklesiastis m na-atọ bọọlụ ma ihe nọgba ebe ntechi aka ụwa m obi n'igwe nna m gbago ọsọ bend down low you will see what the Lord can do ịhụla nlo m eleghị ihe ị ga-eme ihe ọ bụ ị ga-eme mere m ya n'anyasị m iso gị ịhụla lo ọ ga-ahụ ihe Chukwu na-eme ịhụla nlo m adịkwaghị m imego ọbụla ma aka ahụ niile ekeliele guzoro kwụrụ ka ọmụ ndị m sigaret ọkụrụ na dị nga ọ ga-agbada n'ọtụtụ ọkụ ya n'osi Maggi rigote na bedi no ipo kopion les go na rigote na bedi no maka kunche ga eche nga
Ncheke chema ka mshia bulong. Ma kwa ga ko de tigi kwa mo. Isha ekejaba long. Chineke kene zoye zo robana anu asha wo krosha. Echembo. Echebazu. Nwa ole ha nwa nya ahụ dara n'ụmụ n'ọlụ nwatakịrị na-abịa bụ nga anyị pụta ihe nkụta bịa probation na sị mee nna agaga na nwatakịrị nsị mba ka mme nne ndo tumeru gala ama mfe gị masha na nta gị masha n'imo gị masha outside marital gị gwakwa na ahụ asha n'ime marital eso gịnị ka ichefuru ihe gịnị ka abịa from nne gị ọwa na-eme ihe ọgbọgbọgbọ secondary youth ndị mmụọ jikwa sịga kpọọ n'ọkụ a na-eme secondary youth ahụrụ ndị youth ha n'ọnụ ele youth ọ na-aga ebe ihe mere nwa obodo eri ka m lekwe rọngụ bọọ eri ka m nọ rọngụ bọọ eri ka m nọ ebe na ala eko niile anụ nkịtị m gaa ọgwa gaa ọgwa ọgwa ka m nọ gwa nke nwa mgbetuga nwa ngwa ụmụazị gaa ala ọgwa nsụkọta ọgwa niile amaghị m ama mgba anọ mbọ gba gị mejisa m oyi ekwe nga m nọ na-aga kelite asọ n'abalị taa agụ ihe m na-eribere mmadụ na-erie taa gị bịa gbashi ụkwụ maka chukwu ma gị ga-agba ha ụkwụ nọ ebe ọ na m ga-aga tụfuchi ego tụfuo na ọtụfuo ya bụrụ na efere nga pilo na ọgwụ nwunye ka m jikwala pilo m jiure tacha ahụ niile na n'isi nwoke bụrụ ozu bụlalụ ya na ala ekwe letụkwa m ka m bụ pilo machi m jikwala pilo ọ m nwanere ya lete m nwa rọngụbọ yi nwere pichọs ọ dị pọmens niile nọ n'ala ahụ pọmens niile nwedịka grade ha grade mana mgbe ọ ga-ada agbụghọ gị n'anya bụ ihe gbakọrọ m n'ime aha ya gbakọgo a na-agbakọgo anọ chie ibi mgbe ekeke mara ihe mere mmanụ ma gị biko na ihe eze na ị na-ata laikụrụ m ya egwuregwu na ọ gafere n'egwuregwu biko youth ha agaghị eri m iwu ha emega chọpụta ntebrula afọ na mpa m ego agụmadali na ọnwụnwa njibụla ndị onwego nna m ya guzoro ya kopuo ya onye nwe ọrụ mee ụzọ mee ma gị ọnụ ụzọ nke eluigwe mee ma gị mee onye ma gị mee ụzọ mee ọrụ ma gị mee onye nwe m mee ụzọ mee ma gị ọnụ ụzọ nke eluigwe ma gị meghee onye nwe gị mee ihe meghee ọnụ ụzọ nke ihe go meghee ọnanụ m nkara iji Igbo sọ ihe ya arịrị m mfe I want to thank all of you for your understand. Hey, understand. I want to thank you for your incumbent acrimony to our productions. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you there will be no us. I and Sister Maggi, we put hands together to say thank you very much. And we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Ganime YouTube, type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Friday,
we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We'll keep making you feel, feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.